esondo kofo odogu na pempe esondo kofo odogu na pempe ya no nya biven na kuo ya biven na kowale no donye na do ya melu njiwe gwo onye bu na eche zo no ya melu njiwe kube onye bu na eche zo no onye bulu ji ụzọ no n'ezie no ga agbagbo onwe ya n'ọzọ onye bulu chi ya ọzọ nụ n'ezie na ọ ga-agbagbu onwe ya n'ọzọ mmadụ ebu na-eji ọzọ ma tata anụ mmadụ ebu na-eji ọzọ ma taa ya bibe nnekwu ya bibe nnekwu ọ bụ niile lụọ ya ọfụma n'ụwa mbọsi Chukwu kelụ mmadụ n'ụwa okele ifo ya bụ ole n'ụwa ka nna gwunu mbọsi Chukwu kelụ mmanụ n'ụwa ka okele ifo ya bụ nuo ya bibe nnekwu ya melu njiwe gwo onye bụ na-eche ụzọ n'ụwa ọ bụ chi onye na-edu ya ọ bụ chi onye na-edu ya ịnụle ya bibe nnekwu nne m na-egwu ama mmụọ nne m na-egwu ama mmụọ ole n'ụwa ma ahụ aye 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 ọ bụ mmadụ ka m na-etile egwu m mmadụ ka m na-etile egwu m n'egwu adị ekwu na nkịtịnụ mmadụ ka na-etile egwu nwoke mmadụ oke mmanwụ nnukwu mmadụ nnukwu mmanwụ ọ bụrụ na afọ eze azụ atụọ nzụ ọ bụrụ na afọ eze azụ atụọ nzụ otu afọ ka o si nwee dị nkwesị n'ụlọ ya otu afọ ka o si nwee kwesị arotimuri ahụ arotimuri ahụ ọbịa m n'uche ka m kwuo nu ọbịa m n'uche kwuo n'ọnụ mọnị nụ ya bibe nnekwu gbagbo ya ji wee bịanụ mmadụ ka ji wee bịa n'egwu m nwoke Nwachukwu dị Sunday Okonkwo Sunday Okonkwo odogwu na-epe mpe onye mmịata na m odogwu na-epe mpe onye m lọtakwa akpaka isi ndụ ndị ọya akpụlụ ndụ ọya akpụlụo ebe abụ ka isi wee bịa n'one n'ụwa ebe abụ ka isi wee bịa n'ụwa nne m na-egwu na-egwu anyị obi ruo kwesịrị na m lọtakwa akpaka na mmịata na m ebe abụ ka isi wee bịa n'one n'ụwa onye m lọtakwa akpaka odogwu na-epe mpe ugo ebe na-aja Sunday Okonkwo onye mmịata na m nwanne m ugo ebe na-aja na n'Igbo odogwu na-epe mpe n'Igbo niile nwachitelu ugo mmeli mmadụ ka eji kalịsa mmadụ ka eji eje n'obodo egwu ekeneyi Chukwudị Sunday Okonkwo ofu Nwachukwu zitelu n'ụwa ka ofiche ezinụlọ ya anya mmiri Chukwu zitere gị n'ụwa ka ifiche ezinụlọ ga ya mmiri Chukwu ekesie yi wee zite yi
ikpochapụ ogbenye n'ezinụlọ nna gị ya ka iji wee bịa ụwa nwoke Nwachukwu dị Sunday Okonkwo onye mụlọtakwa akpa aka dezie na mekenenu mmadụ ka eji eje mmadụ ka eji ka lesịa Sunday nwanne m nwanne mmadụ abụrụ ọya ya dị n'ụwa nwanne mmadụ abụrụ ọya ya tiatanụ ya bụ ife nna agwaghị mana Chukwu dị Sunday Okonkwo na-ekwu maka ya bụ nwaokwu Ochive n'iru okwesịrị ụmụ ọtakwu nwa ọnara mmịata anamụ mana ezigbo nne mụrụ ya bụ ihe ọmụ nwadujo na ụmụ Igbo nwawa na ụmụ ọnara mmịata anamụ nke dị na Anambra West Local Government ọ bụ Anambra State Nigeria. Chukwu dị Sunday Okonkwo ya bụ ugebe n'ajanụ ugadebero n'aja si acha biko tolumie ugebe n'aja biko tolumie ugebe n'aja ugebe n'aja ugebe n'aja onye mụlọ takwa odogwu ugebe n'aja Wachimeleze n'Ikolo ugebe n'aja Wachitelugo mmeli ugebe n'aja ewora n'ezum Igbo niile Igbo bụ Igbo niile bikunu gegede m ntị n'onu ka nje nwee ka akụkọ maka Sunday Okonkwo odogwu na-epe mba onye mmịata na mụ onye mụlọta bụ mmanwụ anyị malịa onye mụlọta kwụsị odogwu nu nabife nna agwa unu nabife nna ekwu mana onye anyị na-ekwu maka ya bụ Chukwu dị Sunday Okonkwo odogwu empire also known as odogwu na-epe mpe odogwu na-epepe n'Igbo niile mana ọ bụ iru okwesịrị ụmụ ọtakwu ụmụ ọnara na mmịata anamukosi ejenu in Anambra West Local Government area of Anambra State, Nigeria. Aye chonye nedone Sunday Okonkwo odogwu na-epepe Sunday Okonkwo odogwu na-epepe Ọkwịma na Sunday Okonkwo odogwu na-epe mpe wesi na nwata atala afụfụ maka gịnị wesi na nwata atala afụfụ maka gịnị ilo dị na agwụ erike kweni ịnụlị ahụ afụfụ dị na agwụ erike nụe afụfụ dị na agwụ erike n'enu nabife na-ekwu eya melu nji wee kwuo echi onye na-edu n'ọnya onye bụ na-eche ọzọ n'elu ụwa ahụ nabife na-ekwu nwoke nwa Sunday Okonkwo odogwu na-epe mpe o bidoro na nwata tara afụfụ ọkwa ime na nna mụrụ ya na bụ ezi papa ọnwụ narịle Sunday mgbe odogwu dị 2 years ya ka mụ na-akọwala ndụ odogwu welu na-etonu mgbe olulu 7 years nne mụlịa wee je nwe nwụnarị ya nwoke nwe nọdụ na alịlị ya bụ alịlị enwe nne alịlị enwe nna lezie na ọ na-ewute n'obi ọfụma alịlị enwe nne enwe nna na-ewute ọfụma odogwu wee bibu ụwa ya odogwu wee bibe na-enye wee jebe ife onye emenụ mana ọ dị na nwata akịlị
ọmarifo ya emenene onwetaba afụfụ ka nna agwa ọnụ odogwu si ebe obi wee jebe my five jebila obi ya bụ so ndị Okonkwo wosi na ebe obi nụ wee jebe oje na my five bila obi ya na nefi ha jelu bila obi odogwu wee na-ata afụfụ nwoke m na-agwa gị ha ka m na-ekwu odogwu dị na nwata o bidoro na nwata ataba afụfụ ka m na-ekwu o bido na nwata atụla ajanụ ọ na-atụ n'ajanụ mgbe ọ dị na nwata gwaza m ife oji atụ n'aja n'ụwa ọ bụ ka ife nwa dị mma ka nna agwụ nọ manụnụ je n'elu ọya ọfụma n'ụwa onye na-etonu ife dị a na-arụ na-etu uto ka na-agwa gị ha na ọ bụ agwụ ọrọzi agwụ kpolodogwu ka na-agwa gị oge na-agwụ na ebe ahụ n'odogwu ga na-ata afụfọ n'ụwa mana o nwere ife meleme go na-eje n'itenu ọ mara na agwụ jeli ozi ọ mara na agwụ zili ozi nụ na agwụnya na-enye nsogbu ka nna agwa gị mana ije nwe na ya ọfụma n'ụwa ilo dị na agwụ erika mana ilo dị na agwụ odemu nwata mata enụlịa nwata bụlọka agwụ obuloka ilo ya bụ ife nnekwu odogwu wee bibenu elulu obele oge nụ odogwu wee sobe adafa nwanyị wee je wee bili ole n'ụwa emeruka obele oge agụ zili ozi wee je wee nyebi ihe nsogbu ti ya nọ ya na lụ nọ ti ya nọ ya natalịla ụnọ ka nna gwa gị mana ka na-ekwu na-agbagwu wee jekwulu na adafa nwanyị di ya nọ ga-ana lele di ya n'odogwu ga-anata ụnụ ka o mebe gịnị ka o jebula arọ ka nna nwe gị ka na-ekwu arọ nọ ka na-ekwu eli odogwu obulu odogwu si ebe nọ wee pụba wee nebe Bayelsa gwa m ebe o jelu bili na Bayelsa steeti ọrọzi na Baịtọ nụ o jelu bili obi aye chonye na-edu onye aye chonye na-edu onye eso Okonkwo odogwu na-epe mpe eso Okonkwo odogwu na-epe mpe aye chonye na-edu onye aye chonye na-edu onye eso Okonkwo odogwu na-epe mpe eso Okonkwo odogwu na-epe mpe mana kodogwu na analụ Bayelsa ezigbo ya belube jido odogwu agbogo dibi one ma bụ agwọrọ ya tatanụ ọgbakalia n'ofu nwa dibia ọgba agha gomiwe ọgbatalụ n'agha n'ụwa ogbolodogwu na-epe mpe so ndị Okonkwo
nwa m Sunday ka ị na-alụ ụlọ nwa m Sunday ka ị na-alụ n'ọwụlụ mmụọ nọ na be nne gị n'ọbụ ya na-akpọ gị nọ n'ọbụ nna na-akpọ gị ozi ka ideli ya ozi ya bụ ọka alụsị ọbị ụmụawa ọbị ụmụawa na-akpụrụ odogwu ọsị na alụsị na-ebe ikpe gwa m ibe ọ na-ekwu alụsị na-ebe ikpe n'ụwa ọsị na iwe na-ewe ya kesi wedula odogwu ma sa gwara ya otesi wedula odogwu dupu n'ụlọ ti obodo gwe mara na ọ bụ nne amụ ya osisi kpọnatalụ ya odogwu debelu ya ozi maka gịnị na o welu ozi ozili ya n'ezie na nna bụ arụmala ya n'ezie na nna bụ arụmala odogwu oyi arụji mobi ya mana mgbe a na-ekwu ibe niile ịnụgo ọbada wetara ibe a na-akọwa ịnụla onwe wara ntị ya na-agwa gị na-ejelu n'iru obi kpesi ekpele arụ odogwu nwee na-abazi ya arụ odogwu nwee dịrị mma n'ụwa odogwu nwee bibezi enu ya odogwu bidola akwụkwọ na asamabiri nke dị n'abanye ọsọ mana ọbịa ụmụawa nabụ ọkarọ malia dibia n'ezie nọdụlị adụ ole n'ụwa ka nna gwa ya ọgwụ ịma na ka na-ekwu nụ odogwu ejego ebe dị n'iche dị iche ka ọ malibe onye ma onwe ya wejezi agwụ ya na ọ bụ ọrọzi arọ mali gị na ị ga-egbu arụ kwado mma ego gị nọ dị n'arọ ụlọ gị nọ dị n'arọ n'ihe analụ nọ ị na-alụ n'ọka ibula arọ na ndị na-enyela aka erikenụ na ndị ga-enyela aka erikele n'ụwa obi na-agwa ya ngwa obi na-agwa ya oge na-agwa gị wa odogwu anya baro n'otu egole arụ odogwu wechesibe ya mee ọ marọ ka nna akọwala ụlọ ọkwịma na 2009 odogwu ji wee bido ime dibia ya mgbe ọ dị na nwatakịrị o bidoro ime dibia apụta na Jenụwarị 12 2012 agụ nwa ebe atọ ọzọ wee kwuo si n'olugo taịmụ odogwu ya eteli ya ozi odogwu agbazi n'ọsọ ya ka iwe ojii wee odogwu apụta na Febụwarị 14 2014 odogwu na-epe mpe ka m na-ekwu wee rapụ ebe obi m nne m o nwere ibe oji wee gabazie ọgbọli arọ tumo arọ ndị nne m arọ ndị nna m na m apụtawa ọlụ unu ekwenụ ya mee m n'iru ọlụ unu ekwenụ ya mee m obi kodogwu ji agazi n'ụwa o nwere ibe oji wee pụ ka nna wee gị ka nna gwu na ịwa odogwu abụsigodị n'ụwa ka mụ na-agwa ya emere emenụ o mere owe arọ m ibe nwa dịwala ya na mma odogwu wee bido olu ụlọ nke izizi na arọ 215 n'ezi otu akpụ na mmịata na mmisiti nne m egwu na-egwuzi ụmụ Igbo bụ anyị nụ
anamuba umigbo nina onwele ngwa odogwu gwalutie onwele iwe ọgwalutie ọgbọlu ya timu tupu nnụọ nwa ya na mmalụtụ nọ nke mụ ịnụlị ahụ iwe onwe wotie onwe emeli ya iwe onwe wotie onwe emeli ya nne odogwu lụsịlụ nne ya na-atụ 18 na bụ n'ebe obi n'ihe ala nụ weje nwe nụọ nwa ya weze amụ ya ọjali nụlụ na bụ ogoli malụ obi ịdị ya aja nwanyị bụ nke Nzubechukwu Sunday Okonkwo aja nwanyị na-alụ ogoli malụ obi ịdị ya n'ezie na ọmụlịa nwa nwoke gwa m iwe ọgbalị n'ahụ ahụ mụ na-eti Sunday Okonkwo ya bụ diọkpala Sunday ka nna akọlụ nọ odogwu anụsịa nwanyị tewe mụta nwa ma mụ na-ati so ọ dịka o butere odogwu ego ịnụlị ahụ kezi mụta mụ na-ati ego nwe tinye m arụ na bibe nju egwu mụ na-ati so nwa bụ akụ bịa ụwa nwa bụ akụ bịa oyi nwa bụ akụ bịa anyị ya nwa bụ akụ bịa anyị ya anagwuno aye chonye na-eduode aye chonye na-eduode esonde Okonkwo odogwu na-ebembe esonde Okonkwo odogwu na-ebembe aye chonye na-eduode aye chonye na-eduode esonde Okonkwo odogwu na-ebembe esonde Okonkwo odogwu na-ebembe napụta Jenụwarị 2021 ojenwe ekali odogwu na-arọ na-ekwu okwu ọsị na-arọ ọgbalịa ọya amụta nwa ọya nụta nwaanyị nke bụ ahụ ka nne egwu odogwu wee nụọ nwaanyị gwa m onye ojezile nụọ Happiness eso ndị Okonkwo Mrs. Happiness aja nwaanyị daalụ anyị ekele aja nwaanyị daalụnụ mmadụ ga-eji dịnụ anyị julie eneti umu ije zewa samba itabulu aye mama onye bụ na-eche ọzọ ma tata nụ goroti na-emenụ mama m goroti na-eme ụwa nabive nka na-ekwu neno nabive nka na-ekwu oyi Sunday Okonkwo onye mụlọtawa agbaka na mmịata na m emisi onye mụlọta bụ nke nwanne ozu na-awụ n'ozu arụ odogwu na-epe ibe ngwala odogwu dịka ụgbada egwu manya na nnabụ egwu na-eje mba nnabụ egwu ka ya gara ibe ịnụlịa nabibe nna gwa gị aka lụrụ nọ anụmụtata nna gwụ n'ogwe ihe Sunday Okonkwo odogwu na-epe mpe ọkala tụle diwe ọgwụ koji kalezie ọgwụ ụkọ na-agwụnụ ọgwụ ụkọ na-agwụ onye tọla ego weta ego n'ụnụ onye tọlụ ndụ ọbụnụ onye tọla iwe mmanya bụ na iwe ọma Sunday Okonkwo gwamebe ojelibili obi n'ihe ala
mgbọsị mbịalụ nke ya gwa m ibe onye lu odogunye m 100,000 ndị be anyị dị n'obu ego ọjị mgbe nwere obi ọcha m mgbe ejila obi ọcha m mgbe ejila obi ọcha m n'aba n'ụlọ ka nna nwa gị ya ka ndị kpọba Sọnde nwanne m biko gị gbado egwu n'anya na nwanne ozu na awụ n'ozu arụ Sọnde na nwanne ozu na-asa n'ozu arụ dị gị nwanne m odogwu na-ebe m ọkala tụle dibịa enne ekene Sọnde Okonkwo odogwu na-epe mpe ọkala tụle dibịa yengisi m kene ọkalụsị na bụ agwụ ije ejenu alụsị meli ya eze na nwanụ na bụ ọvi n'Igbo nwawa ọbịa ọkalụsị egwu m ka nji wee bịa ọbịa ọkalụsị arụ obute obute arụ ọbịa ọbịa m n'ụzọ ka m kwuo ọbịa m n'ụzọ ka m kwuo nnebegwu ọmaghị ụmụ nnebegwu malụ ụmụ ọbị gbado mụ na Sọnde nwanne m anya gbado mụ na Sọnde nwanne m anya ndị mụ awa ndị Igbo nwawa niile biko gị gbado anya ibe onye tolu ụkọ ga-enweta ibe onye tolu ụkọ ya hụ n'one n'ụwa nnebegwu ọma Chukwu dị Sọnde Okonkwo odogwu Empire biko bọọlụ m Odogwu Empire biko bọọlụ m Odogwu Empire odogwu Empire Odogwu Empire ewu ike ya ọka alụsị alụsị dị ebube naanị alụsị nwere Igbo daalụ alụsị nwere Igbo bụ daalụnụ alụsị na-alụ ọlụ nne na-enwe ikpo nzu ịka ya ọga alụsị na mma ekene ịka ya oke mmiri na mma ekene ịka ya ọkọ ọgwụ bịa tụọ nzu egwu m Sọnde Okonkwo enye asị m kene ka nne egwu ewu asọnye bịa asọnye alụsị bila onwe ya n'ọhịa alụsị nwere Igbo bụ asọnye alụsị ejeje obodo na ije biko gị gbado anya ya mụ na Sọnde nwanne m odogwu na-epe mpe ka nne egwu Sọnde Okonkwo odogwu na-epe mpe onye mụlọ ọtawuzo na galịsịa ye ngisi m kenenụ ya bụ mmụọ a na-eli akụ ọzọ na-abịa nwoke arọ na-ebute ego arọ na-ebute akụnụ onye na-eli akụnụ ngo ka akụ na-abịalị nwoke obute bute elime ego a na-eli akụ bute elime ego bunye mụ na Sọnde nwanne m ego ọnụgwulu njọ wee gwuo ma nụla nabibe nkwulu gbogbo arotimu aye chonye na-edu onye aye chonye na-edu onye Sọnde Okonkwo odogwu na-epe mpe Sọnde Okonkwo odogwu na-epe mpe aye chonye na-edu onye aye chonye na-edu onye Sọnde Okonkwo odogwu na-epe mpe Sọnde Okonkwo odogwu na-epe mpe
egisi m kenenu ya bụ ezi nwanyị gị nụ ya bụ Nzubechukwu Sunday Okonkwo aja nwanyị dalụ aja nwanyị dalụnụ ogolimalụ obi dị ya ọ bụ di gị si m kene ọ bụ di gị si m kene n'ezie na ịmala nụkwa n'ezie na ịmala nụo ka nna nwanyị mana Odogwu Empire si m kene kwuo second wife ya bụ Mrs. Happiness Sunday Okonkwo wewu Happiness Emma nwanyị Happiness anwụli di ya egiba anwụli di gị ogolu dị mmakwulu dị ya n'iru ife adị mma Happiness bịa ọrụ m hụrụ Happiness bịa Happiness bịa anyị gwụle di gị si m kene Sunday Okonkwo Odogwu Empire ye ya si m kene ye ya si m kene arochi m bịalụ Sunday Okonkwo Odogwu Empire engi si m kene nya bụ nwa gị ya bụ di ọgbala gị ya bụ Munachi Sunday Okonkwo nwoke nwa Sunday Odogwu Sunday gị na-achị gị so wee bịa nwa gị na-achị gị so wee bịa nụ ya melụ ndị agwa gị Sunday ye ndị ilo na-eme na nkịtị ye ndị na-eme na nkịtị ya bụ ife na-ekwunu ume a na-agbara ọkụ ya bụ ife na-ekwunu Munachi so ena mulila afọ si m kene ọ si m kene wabu akụnwe bịa ụwa Munachi so na anyị ekene mana Odogwu Empire si m kene kwuo ya bụ ada ya nwanyị Chikaima Sunday Okonkwo yewu Chikaima Sunday Okonkwo Odogwu Empire nwachi itelu ugo mmeli nwachi ya na awali imo ọ bụ ngị balụ nwa gị afọ ọ rọzi ngị balụ nwa afọ ọ bụ sọchi gị kima ya ka o ji dịle na mma ye ya melu ndị wee tie n'egwu nwesi onye bụ na-eji ya ụzọ ma tata onye bụrụ chi ụzọ gbagbo onwe ya n'ọsọ oke nwa Sunday na nụzikwa ọnụ egwu amụma egwu ndị Igbo niile Tuwinstawa monye amụma egwu Tuwinstawa amụma egwu anagwu egwu ye ya bụ egwu amaga ọmụ Sunday ye ya bụ egwu malụ mụ na-asị nụ ya bụ ife nka na-ekwu onye nụ ye na-esi ewu meti yewe Odogwu Empire ye gị si m kene nụ ya bụ Zimuzo
ụzọ Sunday Okonkwo ewu chukwu dị Sunday Okonkwo ugebe na-aja odogwu empire odogwu na-epe mpe egisi m kene nwaanyị ya bụ si m ụzọ Sunday Okonkwo si m ụzọ nwa bịa anyị ekene yi ododo anyị ekene yi Sunday Okonkwo odogwu empire nwanne m onye m ụlọ takwụbụ mmanwụ anyị malịa onye m ụlọ takwụbụ odogwu ka ọ bụ ego isi m kene ya bụ dị ọgbala unu maka gịnị dị n'ụwa nwanne ozu na-asa n'ozu arụ nwanne ozu na-asa n'ozu arụ dị n'ụwa ife na-asa dị n'ụwa ụmụnne m ewannada na ye ya kiji si m kene Mr. Obalimo Okonkwo Mr. Obalimo Okonkwo onye nna gị dalụnụ anyị ekene onye nna gị dalụnụ mmadụ ga-eji ejenu mmadụ ga-eji kalesịa dị n'ụwa mmadụ ga-eji kalesịa ọbalụmụ ma n'ezie ọbagọlụ gị nwanne Sunday Okonkwo nwanne odogwu na-epe mpe nwanne ugo ebe na-adị mmadụ ga-eji kalesịa dị n'ụwa mmadụ ga-eji ihe arochimobi ahụ ewu odogwu na-epe mpe ugo ebe na-aza onye m ụlọ takwa odogwu onye m ụlọ takwa mmanwụ egisi m kene onye ya bụ ada unu nwanyị ahụ ya bụ Mrs. Anwụli Okonkwo Mrs. Anwụli Okonkwo aja na inwere ibenụ anyị ekene gị maka na odogwu na-epe mpe aka odogwu empire ugo ebe na-aja si m kene yi ewu Mrs. Anwụli Okonkwo nwanne Sunday bịa kene Sunday nwanne yi si m kene yi nwanwelu uche si m kene yi nwachizitelugo ficha ezinụlọ ya anya ya si m kene yi maka gịnịnụ na mgbe ọ na-esiri ya ike n'ụwa n'ịgbadoli ya anya ka nne mụrụ ya n'afọ na mgbe ọ na-esiri ya ike ịnị ya ka nne mụrụ ya n'afọ ị na-agbaziri ya na-ekpere ya ekpere ị na-agbaziri ya na-ekpere ya ekpere ka m na-akọwala ụwa enye meloji wee gwa m sị ọ sị m kene yi na ọ bụ chi agwụ ya oge ahụ ifi melu ya bụ Sunday na ọ bụ chi agwụ ya ụgwọ n'igeje na-abatakwanụ one n'ụwa Mrs. Anwụli Okonkwo ọmaka mebezieli ọmaka ga-emelụ gị maka gịnị onye na-echelu mmadụ mmanụ ọ ga-afụ mma n'anya ya bụ ife anyị na-ekwu n'one n'ụwa ya bụ ife anyị na-akọwa anụ aye chonye na-edu onye aye chonye na-edu onye Sunday Okonkwo odogwu na-epe mpe Sunday Okonkwo odogwu na-epe mpe aye chonye na-edu onye aye chonye na-edu onye
odogwu na-epepe ewu odogwu empire eke isi m kenenu ya bụ nwanne yi nwoke Paul Okonkwo nwoke nwa Paul Okonkwo nwoke nwa Paul Okonkwo ejima odogwu empire nwanne nwanwelu uche odogwu ya si m kene na nwanne mmadụ n'ụwanụ na ọ bụrụ ọyị ya na nwanne mmadụ n'ụwanụ na ọ bụrụ ọyị ya nwanne ozu na-awụ n'ozu arụ enegwu okwu m ewu odogwu empire egesi m bụlụ egwu m nụ ka nnataba n'Ọkịja na Anambra steeti ka njeke na-ezi oyi gị nụ na nwanne nọdịkwu na mba na nwanne nọdị na mba ewebula egwu a wee na-ekene Sir Bennett Ezeamaka aka Bendon ya bụ Bendon n'Ọkịja onye ọmụmụ Bendon n'odogwu Ezeamaka n'Ọkịja Bendon nwata imele eze n'ikorobịa nwata itere ugo mmeri ugebe n'aja si m keneyi ugebe n'aja si m keneyi ewu ugebe n'aja engi si m kenenu Victor Dolamanu ọ bụ Imo steeti o si abịa ụwa nwoke nwa n'Imo steeti omenadola odogwu omenadola odogwu lụlụ nọ n'ihi ala odogwu lụlụ nọ n'ihi ala omenadola mana Sunday Okonkwo ya bụ Chukwudi Okonkwo n'osi m kenego ugebe na-aja onye ọma yengi si m bụlụ afọ m gabazie maka gịnị nụ afọ ka mụ na-agbalụ ụwa nụ afọ ka mụ na-agbalụ ụwa ya ka ndị bụzela egwu m wee ke na-ezi oyi m nụ nwoke nwa Chimezike odogwu Chimex mana ọ bụ na onye ihe ala nụ ka je webụla egwu m nụ ka je eke n'enu Chukwu Emeka Okechukwu Engineer AY aka oji nwa ya dị emelụ arụ ewu Engineer AY aka lụlụ nọ chọọ ya mma aka na lụ nọ chọọ ya mma Chukwu Emeka Okechukwu Engineer AY oji nwa ya dị emelụ arụ nwata imele eze n'ikolobịa odogwu na pempe si m kene ye ya si m kene ka nna nwanyị afọ ka mụ na mgbazi arochi m obi ahụ odogwu na pempe Sunday nwanne m Chukwudi Sunday Okonkwo engi si m kene Sunday Okosisi Sunday Okosisi mmadụ kejejenu nwanne ọjọbọ lezie na ya ekene ụnụ lezie na ya ekene ụnụ ọmaka ya mebe nwanne ukwulu njọ wee kwuo ma ọmaka ya mebezie nwanne ukwulu njọ wee kwuo ma ejisi m kenenu Uchenna odogwu Uchenna
Uchenna Akidi Uchenna o Uchenna ọnwụrụ aka Akidi Ogbuefi kwụba aka gị ọtọ odogwa ya na kwọgụ Uchenna ọnwụrụ nwoke nwa Uchenna Akidi odogwu n'ọbụ Ogbuefi kwụba aka gị ọtọ onye nakwa ogbede alụ anyị kenele odogwu empire timu keneyi odogwu na-epe mpe timu keneyi nabibe na-ekwu n'ụwa nabibe nkwulu gbogbo ka nna wayo Akidi Ogbuefi kwụba aka gị ọtọ nke izi na anakwa ogbe anyị ekeneyi onye masị ndị Okonkwo odogwu engisi m kenenu Ọmambala Brothers ihe ala capital maka ọ bụ nke nwa bụ dia ebu chairman Ọmambala Brothers odogwu na-epepe ya bụ Sunday Okonkwo odogwu empire si m kene unu sika onye ọbụla malụ nwanne ya maka na metumetu bụ sọnụ elibe nsewa ihe elibe nsewa ihe ije ije ya ije nsewa elibe nsewa ije elibe nsewa ihe itebulu onye ọma Sunday Okonkwo Sunday nwanne m Nwatitelu ugo mmeli odogwu empire Nwatitelu ugo mmeli nu Nwatibulu ebu n'ikolobia Moye bulu ebu go Sunday nwanne m odogwu na-epe mpe mmadụ ukejeje mmadụ ukeji kalesịa Sunday odogwu na-epe mpe onye mụlọ takwo gị nụ mụjụlụ gị nya onye mụlọ takwo gị ọtakwa kpaka ndị ọya abụlụ ọmali na-aga ebe ọ bụ ka izi eji Nwatitelu ugo mmeli ọkala tụle diri a na mmekene kenelu ụmụ bi gị nwanne m na-abụ oke nwa ike mgbe Okechukwu odumodu nwanne m odume anụ na-eli anụ ye ndị mụlọta wee n'ime ego ọtọ na-etinye echi ma ọ bụrụ anyị na-emekwe ndị n'ụwa na ọ bụ timelia isi kwelu ugo ya etu a na-azọrọ eze azọ udo a na-azọrọ eze azọ n'itekwulu nne m na-egwu ama m Sunday nne m na-egwu ama m odogwu na-epe mpe Sunday nwanne m kwado egwu m anya Sunday nwanne m kwado egwu m anya ibe na-ata egwu nwere ike n'ụwa ibe na-akpa egwu nwere ike nụ Sunday nwanne m ewu onye ọma m Sunday na m enwere ụlọ ma taa na m enwere moto taa Sunday ma m enwe ya nwe egwu ka m ga-eji nwe ya nwere mmadụ ya emelụ nne Sunday nwoke nwa Sunday nwanne m egwenụ ya mee m na egwu odogwu na-epe mpe odogwu empire otoga akizi imeli ị na-emelu ụmụ Igbo ife Igbo mara onye bụ nabibe nji wee kwuo onye jelu mba ịnụgọnụ nye ka mba na-amanụ onye jelu mba ịnụgo ka mba na-ama mmanwụ jelu mba ịnụgonu nye ka mba na-ama odogwu na-epe mpe Nwatibulu ebu n'ikolo anyị kelere Nwatibulu ebu gaba n'iru ọ bụ iru bụ ezi iru bụ ndụ azụ na ọ bụ ọnwụ ebe gị nwanne m iru n'iru ka ị ga na-aga maka gịnị ọ bụ n'iru ka na-afụ oke nwe
Jade Folugo Ngana Odogwu nwanne m Jane Folugo Ngana mmili mmalu ga-asawe arụsọ ndị Okonkwo onye mmịata mmadụ keje ọbịa mụ n'ụzọ nkwuo ihe ọgwụ dịko ihe ọgwụ alụsị mụ ma n'ihe ọgwụ na-enweghị asamụ iwe oge ruo mụ ọgadebe alụsị ndị gwune mụ oge lugo anyị aka odi bịa bịa dugwu oke m igwenụ awoko na biko n'uwe ahụ ọra mmụọ na wazi eje gbagotenu oge alụsị jọnebu ya jọnebu anyị na-eti ewu anyị mmili nna m osi na mmili ka na-ekwu wode ilo ije nsewa Ijensewa